ma bụrụ na eziokwu ụwa kwuru okwu kwuo na ego nwere na ndị ụmụ ngwọgwọ ọgwụ ego anyị mụrụ nwa nke izi ya nke bụ ya nwụọ since I have no child for 16 or 17 years until Chukwu nye anyị nwa anyị sị ya ma ọ egwu eziokwu ya ebe anyị ada one making abụọ so if you joy too much if ndị ma m nọ otherwise in this kind of crowd both my church ma ebe a so all joy and otherwise nwoke inwe ndidi nke 5 years 10 years hapụ nwunye ya ma ọ na nwunye ya na-eme ihe dị mma ọzọ afọ m ya sọ nwa for 17 years no child but I'm not happy every day so God wesi mara ọ ga-eme ụmụaka mana mma ifu ụmụ ga egofin oyibo maka anyị chọrọ ịjụ mgbe ya bụ ihe na-aga ihe dịka afọ 17 ya na-aga kedu ụdị ọnwụnwa kedu ụdị nsogbu kedu ụdị mkpagbu ka ọ tụrụ anyị maka ndị na-elele anyị ihe ịgabiga so many pastors ụlọ nwaanyị ọzọ both ma ụmụnne m ma onye ọ na but because na nne m gwara m na ebu m n'afọ a year and 4 months ewere mmụọ m na mmadụ ọzọ asị mee m flush asị mara ọ na-efili nwa were mmụọ m so m wee bụrụ star ya wee ba m chikadiwe agwọ ọgwụ mpọ m na-akpọ m nwa diwe so ama nọ ọnwa ka ọ bụ so m wee sị na enwe m ike ije ego nwa ego enwe m ike ije eme spam plant na ọgwụra Chukwu enye m nwa na adị m oke ya arụ last 2 years mkpọ ụmụnne m si na ọ bụ na nwụọ ha were ụlọ nwe ihe nwere nye ndị mota bebi ọzọ ka ama na enweghị ihe na-eche babaza nwa so ndị Chukwu mee ya mgbe mata Chukwu a na-efe nwee ihe ọ na-eme and oge na-achọ nwa arụ m ụlọ enwere ababụ m tenant go nye m nwa oge m ụlọ na Lagos rụọ na village dị oke nye m nwa so gị mata Chukwu na plan ihe n'oge ka ọ bụ ime imebi ọ dị mma mgbọdụ nwunye gachara ụlọ ọgwụ bata sị na dọkịta sịkwa n'ime ka ya dị kedụ ọ dị aṅụ m ọṅụ because ọ dịgo pụọ mmụọ ya pụọ n'ime ya pụọ so esi m ihe uche Chukwu mee aṅụ mma adụma because ọ na-adị mebiri o nwere ike pụọ mmụọ ya nwụọ premature ya nwụọ so after ka a mụrụ ya dị m ka ọfim di m ga-eziokwu so beta ma na enweghị Chukwu na-apụrụ ime and again ịnọ n'ụwa ndị nọ n'ụwa wụ akakọtọ agwụ n'ọgwụ agara bediwe echere mmadụ ibe gị eche ọjọọ my brother God must surely bless you ọzọ ha asị m na ọ na nwa today ka onye ga-eri ego matara ka onye ga-aza afa m ụmụ ihe a echere m ya sisi na ọ na nwụọ that's the day Chukwu chọọ ya God amago my man nwa ama ọnwa bụ na alụ m nwaanyị nke abụọ and ọ bụ na ndị enwere no some pastors lụọ nwaanyị 5 years 6 years ha chụọ ya lụọ ọzọ but I know for 17 good years now I'm happy with my wife because enweghị onye ọjọọ mere m now anyị ji ụmụ now ụmụ mara mma na-enwu star so otherwise onye Chukwu ekele Okay, nna gwa na diwe a na-enye nwa afa a na-enye nwa God na-enye nwa and Chukwu ma ihe ga-emechi na ha nwee patient believe no only God can save you and iwe nweta nwa ya wụrụ nwa ọjọọ otu ya bụrụ criminal ya wụrụ akwụna oge nke Chukwu ka mma alak m egwu osi oge Chukwu ka mma so ha nwee efe tatu ga-eblesi ya avaz na akwara aka ha ọtọ
ha anaghị ezu oshi enwe onye a gburu enwe onye a mejọrọ my brother enweghị aka gị dọchọrọ ụwa Chukwu abụ iblesi gị all the possible onye mbelivu enweghị ikwu aka ọdọ n'ụwa ọsọ ọnwụ 20 years 30 years again mmadụ nwere ike ịmụ nwa 5 ya nwụọ na plane crash ya nwụọ na accident ya tụọ nwụọ in 20 years or 18 years ama nke afọ but God nye gị nwa miracle ọ bụ a star na this generation. For now, Diamond and Destiny. So can I have another? Yeah, Diamond Destiny. Yes. Yes. Or the man when I turn the Neraka, Mondi Paduragano, Mondi Gatoki Kenyan and Mekele, Adanem, Lolo, Antonia Osondo, Otroika, everyday prayer. See God, because for a calm one, for a walk off from one. Now, I'm the too good. I'm the too good. Everyone on a bagua. And not bad today. Nene bagua, the church. He was sharing tears of joy. So do man at Troika. And every family, when you no matter. Both my family, like I can watch today, almost watch 20 watch today. I won't get less than 10K. That's every day. I'm a giver. And here we are the liar. So and Messi, I done them. Katugo there. Nekere one day why Ngozi Mwakeri. Nekere one day why from Mwakeri. And go to Mwakeri. And the chief also listen. Onye Mundumodo. And my good friend, the late AIG August 7. Onye Mundumodo. Pon William Nyan Mozada. Ogan get that other half for almost 12 years. I am one. And nekere my good friend AIG Azigeke. Oya in the model and the DIG Abila, the age of person. Oya in the model. So now only the model. So now we faith. Now God gave me and God me here. I'm a more chief chicken worker. Thank you. Thank God that God has provided our brothers. Despite all the people have spoken, they don't have the final say. Only he who has the final say has spoken. Yes. And today we are very to our Lord in Jesus' name. What we decree the glory of God in the name of the Father and of the Son and of the Holy Spirit. We dedicate you with the glory of God in the name of the Father and of the Son and of the Holy Spirit. We command the Son of thee in Jesus' mighty name we are praying. Thank you. Afamobo, Pastor Mrs. That's the chicken wicked. You know what I
na nwaanyị akpọrọ nwaanyị aga for 16 years mụrụ nwa na-ekupụta nwata. Anyị sọgbu n'ụka enwere egwu igoro n'ụlọ ụka egwu ahụ gbaa imirikite ndị mmadụ anya mmiri kedu ihe butere egwu ahụ? Because of ihe ngabigara ka m ji wee gụọ egwu a. Ihe na-abụ m n'anya mgbe a bụ ọnwụ juru m obi n'ọnụ ụwa kọrọ m. O nweghị ihe egwuregwu fọọ Chineke gosi ihe ha jiburu Chukwu ya ka m ji wee gụọ agụgụ a na chi m mara mma na enwebe ihe ọnụ ndị mmadụ ihe Chukwu mere m enwe ọnụ ya akọta nwe ya ife na Chukwu just icha mmanya mmiri tinye m ugo. O ruo mgbe ị ga-akọrọ anyị ịma a na-ekwu egwu ọ dịka ihe ndị fim ebido ya kịta akọcha ya mana ịwa bụ onye ihe okwu ma ebe ọ na-afụ ụmụ ahụ maka ndị nọ n'ọnọdụ dị etu a kịta kọtụgodoro anyị etu ọnọdụ dị mgbe ahụ ekwube na chi ga-eji ma bụ mana ihe chọrọ ka m kwuo bụ onye ọbụla nọ n'ụdị ọnọdụ a nsi na ya wee pụta ofe okwu ka nna chi tụpụrụ ha nwee ndidi na Chineke na ga-ewepụtakwa ha n'ọnọdụ a ọ na-adịgide ọ sị na ọnwa mgbe nta ịgbaba n'ime Chineke were Chineke yiri isi o nweghị ihe ịyọ Chineke ọma mere gị mana ihe nwere inye Chukwu bụ were ya ndidi mgbe oge ruru akwa mgbochi a ga-etiwa ọhịa ọwụ nne di ọwụ nwanne di ọwụ ụmụnne di ebe ọbụla ha si bịa gba ha nkịtị okwu sie ike ma n'ime ụlọ besara Chukwu akwa ibesara ya ọ ga-eme sazie okwu ọ bụ onye na-asụ okwu akwa ebere n'abalị ọ na-asụ okwu akwa ebere n'abalị so ya ka m ji wee baa ụmụ m chi m zoro m oke na chi m dị ụtọ ọsọ m nke m ọma maka chi gị mana chi nke m dị ụtọ na chi m ahụ zoro m oke. Ọ dị mma enwere n'ime afọ 17 nwere mmadụ ghọtara egwu tụọ dịka ndị na-akwagharịkwa di na-akwagharị ikwu n'igwe na anyị nwere mgbe ọ ga-agba eruo ha enwe mmeri ọ ga-agụ na ama agụ ya from the second year till now but ihe sosi ihe medewe bụ na nwoke na-anụ m kwuchi sisi nwoke ekwu chicha asị na ikuku bugharịchi ọjọọ igu odozi ya so ha bugharị ekwu chicha nke o ji bụrụ mmadụ o megharịkwa ahụ mana Chineke nna nke nọ ya n'ime asị nwa mgba dum n'oge mmeji hichaga anya mmiri na-aga and ọ bụ dum a Chineke hicha ya. Ọ dị mma enwere ụmụ nwaanyị gara n'ọnọdụ a m chọrọ ka anyị tụpụrụ ijiri otu nkeji tụpụrụ ha okwu ịma nwee ndidi adịghị ohere ọ dịghị mfe mmadụ inwe ndidi okwu afọ abụọ ruo afọ 17 ihe m chọrọ ịgwa ndị dị otu a bụ amasị ha o nwere ofu abụsị ana m eme ngara onye nne ya bụ eze na-eme ngara ahụ na ngara kwesịrị onye ọbụla nọ n'otu a biko ya mebe m ngara ihe ọ sọrọ ụwa ya kọwa ya mebe ngara na Chineke nna onye na-afụ n'ihe na-afụ na nzuzo ga-emechi ụwa ọnụ ya maka ihe niile a na-ekwu ha na-eme ka ndị ahụ na-ebuwa ihe because ana m eme ngara ebe ọbụla pụta ya na-akpọ Ada Zion ada n'ime Jizọs so onye nọ n'ime Jizọs ụjọ na-atị ya ọ bụchi ya ma onye ọgbasi ụkwụ n'ime Kraịst ihe niile ala nwa eze Nwachukwu ihe enwezi ihe niile iche n'ụwa. Ọ dị mma mgbe ị na-aga ụlọ ọgwụ mgbe ị ruru ụlọ ọgwụ asịghị dọkịta weta akwụkwọ sị na ịdịkwa n'ime one funny thing about this pregnancy ọ dịka ọ dịrọ agara m antenatal for one day agbara m ọgwụ for one day ihe ọbụla ụmụ nwaanyị na-eme enwere nke m mere ihe nọ na ya bụ achọrọ m nke a ga-agwa m obi ekorepụ m a sị Chineke iburu chi mee ihe iji buru chi anya bụ Chukwu mere ihe o ji buru chi so onwe dị ebelivu m na Chukwu and I stand m na ebe go end mana afọrọ aka dịghị ihe mana tupu anyị hapụ gị pụọ enweretara ndị ị ga-achọ ikele n'ụdị pụrụ iche ekelecha Chineke enweretara ndị ụfọdụ ị ga-erotasị na mgbe a na-akwụnyere ya ana m ekele ọtụtụ mmadụ though I lost my parents last year 2 of them I buried them the same day but I'm so happy that if my mother wherever she will be now my parents they'll be happy with me and also that is late Chief and Lolo
CEO David Ezekwesi one of a blood. Now, Neka support to more this way. All the Ezarikas family, workers family in the bedroom, and I make it up. Gawe Guaramundi. Neka the church. I make an IC members, Neka Roman members, Neka Bobrot, Neka Adadim, Lolo, Oson, Antonio Oson de Baba, Sabuja Webaba. I make everybody Beleba. Ukwaji Jaka Hagetina, Ukwamamba, Jesus. Amen. You put somebody in the shower. When I go to the Tomak and Lucia, just like a chicken, so come my father. So I had surprise. If I go there, I'm going to show you a person on a large hat, always one mother. So I maybe I want to know the Zoku, you know, the man under the Zoku, or the Gudish, or that was on a Quack, and I'm a sugar, and I should remember you, I can actually for 40 hours. What am I doing? I want to know, when I think I don't put the model a very more, we want you to put on the canon. Yes, young one, you're not going to have that now. What a chinekanya. And when you chineko me, Machinaka me and what you must say, and what you say. What does you go, but I had the awesome. And when you get it was you, we buy one upon our saddle. Come hang one wall, you got Chineka and then we ended. Of what goes for God. Not got Chinekanya. What you do, Chineko, me and what got me, you have triple, you have 4, you have 5. Okay, me, God is everything. It's ultimate. When you can, you're not getting me. So I have to go and get me and watch my son. I'm going like okay, get me. If I'm there, you want them 36 years. Okay, no, you are. Yes. Abraham Lolo, Anthony Samako son.